Okaru sere Ogugu ya. ODAMILI EJEOGU. Bakana Alusi Ogugu ya, Alusi Nando. Alusi Ọganiru. Alusi Akwobi. Alusi nwa. Alusi ebute ego. Alusi ODAMILI EJEOGU. Alusi Ogugu. Isi Ogugu. Afamu bụ Chief Ejimofor Akwobi, known as ODAMILI EJEOGU, Isi ODAMILI EJEOGU Nando niile. Abụ m onye Nando, bụrụ onye Ikem Nando. Dibịa ka nne. So, nna achọghị ịkọwara anyị maka mmụọ gị. Okay. Mmụọ bụ n'ebe a. Bụ abịa bụ Ogugu. Bụ Ogugu anyị ga na-akpọ Isi Ogugu Ogba. Ndị nwe alụsị a bụ mmụọ eze ọra Nando. Bụba nwe alụsị a. Nwe alụsị ikwu nne nke ọ bụ. Va mara m si m bịa lụgharị ọrụ, nwa bịa lụgharị ọrụ. Na before bụ obodo Igbo ka m nọ. So ibe m na-enye aṅụrị. Na-azụ ahịa. Before bụ wasị m na-ata n'ụlọ ka m bịa bebe. Nwa bịa bebe. Mụ na ma wee nọdụ. So nke a bụ Ogugu a. Ogugu a nwere arọ. Ọ nwere akpụ. Ọ nwere iyi ojii. Ọ nwere eke Nando niile n'ebe a. Iyi ojii na ya. Na alụsị ndị ọzọ nye na ya bịa. Dịka ọrụ alụsị dị na Nando. Nye na ya na-abụ n'ọka ọnụ ebe a na-abụ bụ Ogugu a. Ogugu a bụ alụsị mmụọ eze ọra ji dị ebube. Alụsị a bụ alụsị a mara ama na Nando. Bụ alụsị na-akpa ike. Mgbe o ji akpa ike bụ na onye ọbụla ikwu nne dị n'ebe Ogugu a nọ. Ọwa bụ na Ogugu a ma gụ gị kpọọ gị ọrụ. Ya bụ ọzọ ụbịam n'ụwa gị ọzọ. Ya bụ nnekwu mmadụ. Na-akpata ego na-amụta nwa. Onye a bụ ogwu ego bụ Ogugu bụ ogwu ego. Ya bụ ogwu ego abụla anya. Mmụọ eze ọra na-enye ha adaba. Ma ebe na-eburu nwa adaba wee ma gị. Anya gị nye ọnya gaziri gị bụrụ nnekwu mmadụ. Ọzọ dịka alụsị ọzọ n'ebe a. Nke bụ nne nwaanyị. Ya bụ nne nwaanyị ugwu nzu. Nne nwaanyị nwere ibe. O nwere ibe bụ nwe ikpo nzu bụ nne nwaanyị ahụ. Ọ na-ayị ego. Na-enye ndụ na-enye ibe niile na-enye nwa bụ nne nwaanyị ahụ. Ma nne nwaanyị ahụ bụ nye akpọrọ m oku si m bịa bịa. O nwere mmiri aka. Nwa ezu aka. Ụwa niile na-eje ebe a na-ekpe ekpere. Onye akpọrọ je ebe a ilusi ekpe ekpere. Ụwarị ga-eweta ibe ọma. Onye na-enyere ego nwee ego. Onye ọya na-ayọ ọyị ya akwụsị. Onye ya ka nne nwaanyị agba m ya. O ji si m kpọta ya ka mụ na ya nọdụrụ n'ụlọ a. Nke a na-ebe a ya ka na-akpọ ibu. Ibu a bụ nnukwu ibe ka ọ bụ. Ya na-ebute akụ. Ma ọ bụrụ ọgwụ na ọ nachara osisi ka ọ bụ ebe a n'ebe a. Ma ọ bụ na ibutuo ya, ma ọ bụ na ịmalị ka esi eme ebutuo ya dọba ya na mba ya akwa. Tụọrọ ya iwu si anyị na ya ọ bụla ya bụ ibu eme akụgịrị nne n'ihi egbuli ibe dị etu a. Ibulu ya nwere ezigbo akara aka. Ibechara ekpere awụ ọjị weghalịa obido lụgharị gị ọlụ ozugbo bụ ebe gị ego. Bụ ya bụ ibu. Ya bụ ibe na ebe a. Ndị ọzọ bụ ndị ichie ya na Chukwu oke mba okwu ose bụ nnekwu chi. Nwaanyị adị nnekwu ya nọ n'ebe a bụ chi ma bụ. Ma nne m ma nna m ma nọ ebe a bụ. Ndị a kpọrọ m ọlụ a mụ na nwaanyị wee na-eme. So na-alụsị n'ebe a dị ebe a. Ihe ojii Nando niile n'ebe a. Ọrụ alụsị dị na Nando zuru ọka ebe a wee na-alụ ọrụ. Ebe ọ bụ na nna kpọọ oku ma bịa lụọ ọrụ. Ikwu ebe nkwa ma meli gị ihe. O meli gị bịa kene ekele. Ọ ka alụsị asị alụ ọrụ dị ebe a. So, dịka onye na-enwero nwa bịa, onye nye ya nwa, onye na-achọ ego bịa, onye nye ya ka ife ọ kacha emegasị ka ife ọ kacha eme. Ogugu bụ nnekwu alụsị ka ọ bụ. Ọgbọgwụ nwa ogbenye ka ọ bụ. Ọ na-azụ onye na-emegbu emegbu. Na-enyere mmadụ aka na ndụ ya. Ma ọ bụrụ na ị na-eme omel, ọ bụrụkwa ị na-eme ajọ iwe. Maka ọ dị jealousy bụ Ogugu a. First of all, ị asọla ya mmịa. Onye ọbụla achọrọ ka ọ dị nnekwu na-evi ya, ị asọla ya mmịa, ịma aṅụ mmịa. Ma akpụ ama abata na be gị, akpụ na-eli eli n'ọnụ. Ịsọta nwa akpụ asọta mmịa, Ogugu ya megeze, ọ na-enye ego, ọ na-enye nwa, nwere iwe ya na-emere oge. Ọ bụrụ mmadụ si ka o gbuwe gị gbata ọsọ bịa kụ ya bamba, onye ahụ egbupụtara ozi gị. Ọ bụrụ mmadụ na-azọrọ gị ibe gị bịa gba Ogugu a, o nwere ibe eme ka onye a na-anwụrụ gị ibe gị agba ọzọ. N'ọnya ka Ogugu si dị. Bika onye chọrọ mbatakwa na ya keko iso abata. Onye chọrọ mbata na Ogugu nwere grupu bụ grupu Ogugu worldwide. Bari nne n'ụwa ba n'obodo dị iche iche bụ obodo Igbo ma Afrịka ma Asia ma Australia ebe niile dị iche iche mmadụ Ogugu nọ n'ime. Onye ọbụla bụ onye Nando chọrọ ịbata ya bụ 10,000 na ọjị na anụ ma ịbụrụ nwa afọ Nando ma ịbụ nwoke bụ ịbụ nwaanyị. Ọ dị arọ mmadụ. Ịbụrụ onye ọbịa chọ ịba Ogugu bibi eji wee bịa bụ 20,000 na ọjị na anụ ọ bụla ịbụ ọrụ memba Ogugu
Biko achọghị kọwala anyị ebe anyị nọ kịta anụ a. Okay, ebe a bụ temple ebe a na-akpọ anyanwụ na-abalị. Ebe anyị aga onye ibe na-esili ike maọbụ onye na-ayọ ọya maọbụ onye chọrọ ka anyị ọlụ ayọ si n'aka Chukwu na Chukwu na-alụ ọlụ niile. Ebe akwụrụ n'iru ebe a ikwụrụ n'iru ebe a kpọkuo Chukwu kpọkuo ala kpọkuo anyanwụ na-abalị. Ya bụ anyanwụ na-abalị ahụ anọli ayọ ayọ ihe ọcha ayọ ya emeli gị ebe ịgbalị. Okay. Oh, Holy Land ka ọ bụ. Anansọ. Anansọ, yes. Ya bụ anyanwụ na-abalị. Okay, sir. So south of ka osi akwụghị n'azụ. Okay, ọnya bụ ọgbụ na-eche ndụ bụ ukwu osisi a. Ya bụ ọgbụ na-eche ndụ. Ebe anyị aga ọ na-eche ndụ nnukwu ọgwụ ka ọ bụ bụrụ nnukwu ibe. Onwe ife aji emekasị ọzọ. Eji alụ ọlụ ụmụ nwaanyị ji edokwa echi ya eji eme ibe dị iche iche. Ọ nọ n'ọlụ bụ ọgbụ. Okay. What of nke akwan this Ya bụ akpọ ọkaleta akpụ na-aba si ovu si ikwu nne m my mother ovu bụ isi ikwu nne nna m ovu si ụbọchị oyi obi ahụ ya bụ akpụ mmadụ mone. Okay. Nke ọzọ si enu agụ Ikem Nando bụ iru abalị ogere ya ka o si arọ ma akpụ iru abalị ogere bụ uve va akpụ nke. Okay, sir. So sir, what of okwu osisi nke a? Ya bụ arọ obute obute nke a bụ arọ ya bụ arọ bụ na-agwa ahụ. Okay. Alụsị a nwaanyị adịghị elive ogbuli ya na ọ bụrụ alụsị na ọnya bụ arọ ka ya bụ arọ a na-ebute ego abụ ya bụ obute obute. Mbọsị ya esiri ive bụ ya ịda na-egbuli ya nkịta maọbụ igbuoli ya atụrụ ya na ọkụkọ ama na ọ bụ oke igbuoli ya nye esi ya nwaanyị adịghị eli ya ụmụ nwoke na-eli ya ya bụ arọ. Okay, sir. Thank you very much, sir. Dalurino. Yeah. Okay. So go kwa your address or zaka well patizia. Address mo bo. What's your phone number? Abu mo yin Ikem Nando. Aba mo bo Chief Ejimofor Akwobi. Igbe ODAMILI EJEOGU Nando niile. Ekwusi na Okus Junction. Iba keke Okada. Sima ni na je na nke ODAMILI EJEOGU na Nando. Nwere ya na amaro. No ebebe mu de bụ na Amagu Ikem Nando. N'azụ St. Michael Anglican Church Amagu. Enwekwe m street nya bụ ODAMILI EJEOGU street. Okay. Na di street ebe a nya bụ ODAMILI EJEOGU street. Na Amagu Ikem Nando. Egwu a bụ egwu nnetili ọ karịsịrị egwugwu ya ODAMILI EJEOGU maka na alụsị na-ekwu okwu ya bụ alụsị na-enye ndụ alụsị na-enye ọganiru alụsị na-enye akụnụba alụsị na-enye nwa